ọ kpọtụkwa na orejie na igbo ndị be anyị orejie na unu ma mana na buza asị na ọnwụ nke Port Harcourt branch na-eme 1 year anniversary. So abata m ụka fụ vidio na gali na nsị hey a na-eme rally, kedu ndị na-adọ papa ha ka ha dọgbuo? Because na sị nwoke ma obidogoro do work mba mgbe m gesịrị ntị mgbe na-asị hey yakwa na rally ka ndị a na-eme the same thing ha criticize na ụka na cause public disturbance na nye nweta nwoke na-eme preaching na street emeghị ha akaja ngwe ya si anọ na-enye street nsogbu na na-disturb ndị mmadụ. Unu ji ebulu microphone na-akpagharịzi na street na-awụkwa jump n'elu ya under the rain. Ọ bụla ụka mere ya kịta si na-eli ya na ga-eli na-eligo ga-eli na ịnọ na under the rain na-eme ihe ụka na-eme ihe ọzọ. Gịnị na so biko achọrọ m igbu unu oge, achọrọ m ka unu gee ntị na vidiyo anụ ka unu nụ ihe ha na-agụ. Unu ha gụchazịa o nwere ihe ọzọ m ekwukwa again regarding this video because okwu karịrị. Yes, thank you very much. Inugonienu ha sịrị na ihe ha na-emebi ihe mmụọ na onye ha na-achụrụ aja bụkwa na oke mmụọ. Ama m na egwu a sound familiar to you abi ihe a bụ egwu ụka. Ihe ọ bụ egwu ya abụ na-agụ like this. Ịnọlụ onwe ebe ya anọ na atmosphere of worship and praise. This egwu will mean so minister to you. Nyanwa ka ndị a were si na ihe a na-eme bụ gịnị? Oke ihe a na-eme bụ ihe mmụọ, ihe anya na-achụrụ aja bụ oke mmụọ. Mana papa unu bụ ekperima siri unu no believe on spirituality. What now concerns ihe a na-emele bụ oke mmụọ, ya na-achụrụ aja bụ ihe mmụọ oke mmụọ. Kedu onye unu na-achụrụ aja? Because you know your papa unu, I will always use that word, bụ papa unu siri unu na nwere ihe dịka ịchụ aja. Unu mana unu fu problem ya na mmiri enwele this week. Ọ sịrị na nwere ihe dịka ịchụ aja, na nwere ihe dịka ritual, nwere ihe dịka nka. So ịchụ aja bụkwa na gịnị? In English language ọ bụ sacrifice. Ka eje mee sacrifice. In other words / ritual. Nyanwa ka unu si na unu na-eme na onye unu na-achụrụ aja bụ oke mmụọ na ihe unu na-emebi ihe mmụọ. Mana papa unu siri unu na-emezi n'ihe mmụọ na nwere ihe dịka ihe unu mmụọ. Ọnụlụkwa di a na-agụ nyaba egwu. Ihe anyị na-eme ebe ihe mmụọ ya na-achụrụ aja bụ oke mmụọ. Kita, who is deceiving who? Who is gịnị deceiving who? Asị a na-ekwu okwu like this na amara ọgụ mmadụ na-anụrụ na this social media. For you guys to be wise and be learned, ka mmadụ gara izi dị na-eji ọjọọ bụ 1950 1980 wee ka na-elu unu mugu na 2024. Wee ka na-elu unu mugu 2024. Nene na vidiyo ọzọ ka unu nụkwa egwu ọzọ ha na-agụkwa n'ụlọ ụka ha. Hallelujah.
unu afụgone ya na ọ sị na ha sị gịnị ma omenala ọ na-eje eje ma ọ na-ana omenala ka ga-eso omenala ka ha ga-eso not me. Just na egwu ha ndị anụnwa na-agụ echọrọ by now na ndị ekwesịghị carve out their own map, their own lane, na-eso their own lane, hapụ ihe ndị ọzọ emechagoro mgbe ọzọ. Onye na-asị ka China bido lụba ọlụ, mana megaphone iji ezi ozi ndị bụ unu ozi, ọ bụkwa China lụrụ nke unu. Made in Omenala and Organization Charity Foundation unu nwame. Onye nwalụrụ microphone na megaphone unu ji ezi ozi. At least by now, ndị Port Harcourt na-eme 1 year anniversary. At least egosigodo anyị mmadụ onye ha kwadogo in the less than 1 year na ha lụọla na 5 of their member ụnọ. Lụọla onye dị otu a, lụọla onye dị otu a, lụọla onye dị otu a, lụọla meela ihe dị otu a. Mana ezipụta papa unu na-anwụ ewere magafon ndị alụ na China ụmụazị 16-14 years ji eme practical na school. Papa unu wee weli ya a na-ezi ozi na-agbasa ofu ekpiri ma wee buli ya n'aka onye ligorili ji awele kabad batrị n'ime brain. O buli ya na-agba na street. Ọ bụrụ ndị ụka ọ na-asịwa ndị nne anụnwa anyị were okwu jee London, were okwu jee Aba na ele ụka eli na ha. What are you guys now doing? I'm here to enlighten you people ka unu mara ihe. Because na nwoke a mechacha unu, o mechacha unu, na gwa unu sị na onye o ji wee melụ general overseer na Port Harcourt, ayi Jesus, onye ka ị na-enye anyị na-afụ representation of onye a dị ready ile aha na mmadụ liye gị ya. Onye a dị ready inwe problem jebe ngala dị, ọ dị ready ọbadakpo nwunye gị. That is what his face in. Ihe dị ya n'iru. Ị na-enye ya like this, ị na-enye mmadụ anya. Iru ya dịka iru assistant ya nke nọ Anambra steeti a na-awakpuru okpu isi ya adịghị n'anụnwa. Ihu wickedness, ihu pure wickedness and evil bụ ihe juru ndị anụnwa ihu. Nye ha onye ọbụla na ihe niile ha na-ekwu, they are still the same people megine na-adanya egwu, but in the sight of their oga papa ha bụ ekperima, they are not, ha na ha adị iwu. Mana onye ọzọ mee ha na-eme, onye ahụ adaba n'iwu na-erere onye ahụ ele. Fiakwa unu si na eliela unu ka ọ dịnụ.